Ahambu Ijoma Madu. My name is Ijoma Madu. Adem Afo Idiano. I am 40 years old. Obviously, I am not 40, please. Hey guys, welcome back to my YouTube channel. My name is Ijoma Madu. I welcome you to my channel. If you're stopping by for the first time, please do not make it your last by hitting on the red subscribe button and turn on your notification bell so that you'll always get notified each time I upload a new video. So today's video is basically an introduction to Igbo language. Shout out to you, Miriam Adepoju. I hope I got it right. You actually motivated me to do this video. So thank you so much for your suggestion, and I hope you enjoy it, and I hope you also learned something. Anyway, sorry I'm speaking English today because it's more like a basic introduction, but I have a simple request to make. I intend to make some videos centering around some African folk tales. Please, I need your suggestion. Would you prefer me to do the videos in Igbo while translating them when I'm editing and writing them on the screen? Or would you prefer me to do the video in Igbo and then translate at the end of the video and translate the meaning in English? Or probably do the video in Igbo and then tell you the keywords, maybe like the keywords, and then translate them in English. Please let me know. Your suggestion is highly requested, and I hope you answer me. Let me know in the comment section. Let me know the one you prefer. Tell me the method you prefer, and let's get right into today's video. Now we switch to Igbo. Igbo ndị ọma, ekele m unu. Aha m bụ Odoziakụ Ijoma Madu. Ana m akwalite asụsụ Igbo na ihe mgbasa ozi onyonyo nke m ebe a na YouTube m. Ana m ekele gị maka ịnọnyere m, na-asị gị ndewo. Ana m enwekwa obi si ike na mbata gị ebe a taa ga-emego obiọma, nke ga-eme na ị ga-achọkwa ịbịaghachi mgbe ọzọ. Ya bụ, ọ bụrụ na ihe dị ụta na-amasị gị, biko banyere anyị aka, bịa nọchiere anyị ebe niile, nọrọ anyị na ọkwa oche, nọrọ na okwu oche nke a na-akpọ high table n'asụsụ bekee, site n'ịbịanyere aka na subscribe button ka anyị na gị soro bụrụzie ezinụlọ, ka anyị na-akwalite asụsụ Igbo anyị, na-eme ka ọ na-aga n'izu. So a basic introduction to Igbo language will definitely be introducing yourself. So before you learn any language, you have to learn the basics, which includes introducing yourself. So to introduce yourself, we start with Ginebo Ahagi. One funny thing is that there are some people who can understand Igbo, who can speak Igbo, some things, they can say some things in Igbo, but they can never introduce themselves in Igbo. They don't even know how to ask simple questions like, what is your name in Igbo? So to answer that question, you first of all say, you ask someone, Ginebo Ahagi, or you say Ahagi or Wogene or Bogene. That is the first thing you ought to learn in Igbo. Or maybe the first thing you ought to learn should be greeting. When you meet someone on the way, you can easily say Ndewo. When someone enters your house, the person will say Ndewo, meaning greetings to you. Or if it is just one person, the person can easily say Ndewo. But when they are more than one, you can say Ndewo. That is how you greet someone when you go to someone's place, meaning hello, greetings to you. So obviously the same thing applies to when you meet someone on the way. You easily say Ndewo. And when someone comes to your place, you then tell the person no, meaning welcome. You then go ahead to introduce yourself. You say Ahambo, that is my name is. I will always translate them when I will always include them when I am editing to tell you the basics. I will write them in Igbo so that you can easily copy them and learn, because if I write them in English and say them in Igbo, you wouldn't still understand the basics in that. You wouldn't still learn it because you only hear it once. Then the English one is the one you saw and you can't copy it down. So yeah, so you say Ahambo or Abumu Onye Diota. Let me say I came to your house. I will greet you. I will say Ndewo, and you then greet me Ndewo no. I'll then tell you Abum Ijoma, Ahamwu Ijoma, Awumonye Be Diota, meaning my name is Ijoma, I come from so place, Abera Mozi, or Abera Mizi Turunozi, or Abera Miletun, meaning my name is Ijoma, I am from so place, I came to deliver a message,
I came to see you, meaning it could be depending on the purpose you're going to see, the purpose you came. You can easily say abịara m ozi, meaning I came to deliver a message, or abịara m ịjụ ajụjụ, or I came to ask questions, or anything. So let me give you a basic introduction to Igbo, introducing myself in Igbo. Like here in Switzerland, when you introduce yourself, let's say you are in a class, when we learn German, you are expected to introduce yourself. You don't just say my name is so and you keep quiet. You say things about you, you talk about your age, you talk about your nationality, you talk about the languages you speak and something. So let me introduce myself in Igbo and I'll tell you what they mean in English. Aham bụ Ijoma Mmadụ. My name is Ijoma Mmadụ. Adem afọ iri anọ. I am 40 years old. Obviously, I am not 40, please. Adem afọ iri anọ. I am 40 years old. I've already made a video in numbers in Igbo. I think I did that sometime in the past. Okay, it wasn't a specific video, so hopefully you will get to see that video very soon. The numbers in Igbo 1 to 1000, 1 to 100. So let's continue. Aham bụ Ijoma Mmadụ. Adem afọ iri anọ. Abum onye Nigeria. Or to simplify it, you go down to delineate it, like they will say where exactly. In French they say où exactement. So let me go back again. Ndewonu. Aham bụ Ijoma Mmadụ. Abum onye Imo State nke dị na obodo Nigeria. Adem afọ iri anọ. Ana m asụ asụsụ Bekee nke si ndị mba obodo Ezenwanyị Elizabeth. Was that so much? Okay, I translate it. Aham bụ Ijoma Mmadụ. My name is Ijoma Mmadụ. Abụ m onye Imo State n'obodo Nigeria. I am from Imo State in Nigeria. Adem afọ iri anọ. I am 40 years old. Ana m asụ asụsụ Bekee. Meaning I speak English. Then I said asụsụ Bekee nke ndị obodo Ezenwanyị Eliza. Or nke ndị obodo Ezenwanyị Eliza na-achị. I speak English. I speak English, which is the language of Britain where Queen Elizabeth rules. Yeah, because in Igbo language, the only, the only foreign language you come in contact, or the early people, Nigerians or the early Igbos came in contact with, was English. So they automatically call English Bekee. But because we are here, we've seen that it's not like outside. Like when you travel outside the UK, there are other languages, and to me, I will equally say we don't have any name for German, or any name for French, or any name for any other language. All we know is Bekee. So that is why I delineated it to represent. When I say Bekee, you might not really understand the one I'm talking about. So that is why I delineated it to the one spoken by the country ruled by Queen Elizabeth. And let's go further. Anam asụ asụsụ Bekee nke ndị obodo Eliza, nke ndị obodo Ezenwanyị Elizabeth na-achị. Ana m asụkwa nke ndị obodo Switzerland, nke bụ German, because I don't know how to describe German in Igbo. I can easily say nke nwanyị chekwara, nke bụ Ezenwanyị Mecca, but she's not a Royal Highness, and that is it. Let me. Ana m asụ asụsụ Bekee nke ndị Ezenwanyị obodo, nke asụsụ obodo nke Ezenwanyị Elizabeth na-achị maka ya. Ana m asụkwa nke ndị Switzerland, nke bụ German, na-asụkwa obere nke ndị mba ofesi nke ọzọ na-akpọ France n'asụsụ Bekee, nke bụ French. Ebi m na obodo Zurich nke dị na Switzerland. I live in the city of Zurich in Switzerland. Alụọla m di. I am married. Ụmụ m dị atọ. I have 3 children. Ndị nwoke abụọ, ofu nwanyị, 2 boys and a girl. Ha na-agakwa akwụkwọ n'obodo Switzerland. The school here in Switzerland. Anyị niile bi n'udo. We all live happily here in Switzerland. Anyị niile bi n'udo n'obodo a bụ Switzerland. Ihe ndị na-amasị m ime bụ ime ihe gbasa onyonyo nke YouTube. My hobbies include
making videos, filming videos for YouTube. Eko akụkọ mụ na mmadụ ibe m eko akụkọ baruru, interacting with people, engaging in meaningful conversations with people, or mkparịta ụka. Ihe ndị ọzọ na-amasịkwa m bụ mkparịta ụka. I like conversing with people. Ihe ọzọ na-amasịkwa m bụ ụmụaka m igwu egwuregwu. I also enjoy playing with my children, or I also like playing with my children. Egwuregwu nke kacha amasị m bụ egwuregwu bọọlụ ụkwụ. My favorite sports with them is playing football. Anyị na-esokwa eme ihe ndị ọzọ dị iche iche. Obi dị m mma ịnọnyere gị ebe a taa. Amakwa m na obi dị gị mma ịnọnyere m ebe a taa. I am so happy to be with you here today, and I also believe that you're happy being with me here today. I hope I did justice to that topic. I hope you enjoyed it. I hope you learned something new. That is the most important. I hope I wasn't just bluffing or blabbing or beating around the bush. I hope it was meaningful, and we draw the curtain there. Na ị ga-abịakwa ịnọnyere m oge ọzọ n'oge na-adịghị anya. Aga m ewepụtakwara gị ihe onyonyo ọzọ nke ga-amasịkwa gị, nke ga-eme gị obiọma. Ya bụ na ana m asị gị ka Chukwu chekwaa gị, chekwa ezinụlọ gị, chekwa mụ onwe m, chekwakwa ezinụlọ nke mụ, mee ka ihe akaọrụ anyị gaa nke ọma, ka ọ nụpụta ihe, ka akaọrụ anyị na mbọ niile anyị na-agba mịta mkpụrụ dị mma. Ka Chukwu gọzie gị, gọzie ezinụlọ gị, gọzie akara aka gị, ma mezuru gị ebumnobi gị niile dị mma. Ana m asị ka ọ dịkwa mgbe ọzọ. Onye nwanyị nọnyere unu.